wa onye ku wa juni Muria muje ka nwele ike onye chokwe nwele mo arobia nwele mo gine ndidi bielu onye nwere ike nwere nnem elulu yuka oya ro gabi biawa nne mo no mo wa o akwanu melume alo o za tun wa de gwa ya peduga ka nwene mo ni kwa beri agari nwene onye chokwe nwene mo panile we mo munem eruko ni mo kaji mo amani me tefete nem eluri nyuka ori adu onye meki yo mene nwene mo uwaya eje yago ne beso no ya ya jeru agbagbo melo nem omelola kuno wo Sokwa nkari ho Tudu wanem oho wadu hayra di bomere Tudu wanem ije wara kieda o etu la melu wanem onne wara kuno Tudu ya no onye wadu ne wewere o akwame weme Anobi Agwamoku Enyekele director Mr. Jude Ogbekile Iye ahumemele ni abundant pure water Onyoma Jude wenemo ite wera kiyeja o Onwadu maye wenem ite fe ya werere wenem Jude ya no o Sokwa Jaka wana nkari ho Anyazo ni mwana yi Mr. Ifeanyi Okonta Chairman Chief Executive Vitaphone Oyamao Hole Igoni ala chicha tade Vitaphone moye Nadio mundu Nadio diche Ukuri alekeri ono wam Vitaphone Ebaka ino kele chief engineer Onuwa Egu Technical engineer Oyama Alo gamae Engine kore no Idole engine Ukpet kariwe yi Bam Enyazo ni mwana iri obodebu Emmanuel Oyerewe Eja wo Timothy Stacey Emmanuel wenemo nije wera kiyeja o Yulu ka o kaya wenem nije ya lawa Ukemele ma
kawam onye chukwu onye chukwu onye chukwu nke ihe eje kele di nwanne anyị isi masịrị hụ aka ale onye na-ekwu chairman Ika South Local Government Area onye na Hillary Ibude onye fọma Ibude nwere m Ibude ya karịrị ọnụ nwa m adọkọla nwere Ambassador 1 of Delta God is a churchland onye chukwu onye chukwu onye chukwu nke ihe onye chukwu nwanne m ya wetara aka elu okwu ni okwu nwanne okwu ni okwu nne okwu ni okwu ebonyi okwu ni okwu ọwụ n'onye nwunye nwa gwego nne m elu n'ihe ụga ụra nụ ana m ahụ ga mụ nne m Timothy nwere m n'idewere aka ya ja o yulu ka ahụ ka ya ja ukemele yo ọnụ wa nwere m ogene ndịdị bi elu bata nwere m ogene ndịdị bi elu ịma nwere m ogene ndịdị bi elu onye nwedịdị nwewere nne m elu n'ihe ụga ụra nụ ana m ahụ ga nne m chifu agba ịba nwere ndenwa Gabi nwere m yulu gade ka nwenya o olubia wa obi ho Falele nwe mo elukwa ni mo kai mo alobia nwene mo Judu gbetile nwene ndewa ewe ni pita je ewe dibia wa emenimo ebomebo ya lẹ́yìn ọkùnrin àyà ìyẹ̀lú mẹ́sàn Emmanuel tètè ń ṣe lè jẹ́ tètè lè jẹ́ sọ àná wọn àwọn ènìyàn kẹ́mẹ́kù ní ìbùkọ̀ mi wá onye àjọpọ̀ onye àjọpọ̀ onye àjọpọ̀ Sasa si mwana ọkwa eze nwa onye ajọkwa cheka nwere nkari